Lie. Lord. Ile anya taa ụbọchị ukwu na ala. Taa ụbọchị gbara ọkpụrụkpụ, ụbọchị ndị eze na-eri, ndị sokwe na eze na-azụ rie. Eze imebe dị gba afọ ahụ dị ọwụdị ihe dị mfe. It's not an easy omen. You got to hear him? It's not an easy omen. Ọ dị emeda ada. Eze ọbụla mere kpọrọ afọ, o kwesịrị enye ọkpụkpụ. Ile anya taa ụbọchị ukwu na ala Ekwe. Ụbọchị Chineke gosiri ote. Were mmanụ ọma, were mmanụ odikaiko, were ote sande Ekwe niile ahụ onye ọbụla na-esi upụrụte mmanụ. Ya anyị niile wụ eji mmanụ pefọm. Onye ọ pụtara upụrụte mmanụ wụ mmanụ pefọm. Wee ghaa ya. Ịbịarute na Ekwe taa. Ọnụmara niile nọ n'ala Ekwe site isi lokal gọọmenti niile ma Nsụkụtụ ma ndị Amandụ ma ndị Ụmụokwu ndị ha nọ ndị isu ndị nwangele ete ka onye ọbụla nọ nnọọ onye ọbụla na-akwado ịbatazie n'Ekwe onye ọbụla ekwe ka iji onye ukwu na onye nta ekelie kwụchim ha ekelie anyị gaje n'obi eze ihe nwe ka isi obi asaa fọmụrụ otu Ekwe isi obi asaa kwuo ya isi obi asaa fọmụrụ Ekwe ya wụ ụmụduru Ekwe ya wụ ndị nwe Ekwe nwere ụmụduru Ekwe ụmụdụ ibi Ekwe ya wee ebe eze anyị isi ụmụdụ ibi Ekwe ọ wee bụ Ekwe eze isi ibe ọma Ekwe ebe na-anụ Ekwe Enugwu Ekwe ụbụrụ Ekwe a na-ebela atio dukwu emekwara awọla ha ọtọnọm mana stil ọ nọtụkwa ha na Ekwe ọtụkwa otu Ekwe nye ahụ mbụ isi obi asaa ụmụduru Ekwe ori Ekwe nọ lekwa ori Ekwe lekwa ebe na-anọ lekwa ụmụduru Ekwe ọwaanyị niile otu Ekwe echi ote wuru rie gbada anyị tugeda anyị nọ n'ekiti ori taa niile ọnụmara niile ma ndị nne ma ndị nna etu anyị kpọkere ka onye ọbụla kpọkere kụọ ndị na-ere stach na wiiki nọ Akachukwu agbara ha aka ahịa ote ka Chineke siri oke bụrụ eze anyị oke bugome ya n'ọkwa dị elu ya bụ His Royal Highness kwuo ya His Royal Highness Eze Charles Emeka Anyakudo Eze Aro the third oke nwa mụrụ n'ihe ha ukwu eze pụta otu eze na-atụ ụtụ ọ bụrụ agara isi eze ahụ mụrụ ihe nwe frọnt ekpigo ha okpu ha na-agajighị ọnwụ ihe wee eze pụta otu ekwu ụka eze gị n'uche eze na-eshi eze ọ bụrụ ndị ga-ahụ eze ha na-eshipụ uche eze eshi pupupu eze si London wụbata otu ihu ya na aeroplan gụọ ọbalansị otu ekpigo nwenye anya emeja anya otu ka onye emeja anya ka Ekwe anyị nwere eze Ekwe ka anyị nwere eze wee eze anyị onye si eze Ekwe adịdị mma ndị mbụ okenye ha ebure mbibi oke ebigbuo onye nwa agwụọ eze chịrị gawa mana London ebughị obi a sịgara eze na-eme udo eze bata n'otu udo nna ya wụ onye udo ya nwa na ọ ga-ahụkwa wuru udo wuru udo saa ya ahụ anyị gawa onye ụlọ Ekwe niile esi nwudo udo achị onye ụlọ na-enwe udo marasị onye ahụ ọgụda ahụ udo ntụli ya nwụọ asịgo lekwa eze apụtala ele ihe ị ga-eme na dịka onyinye ị ga-enye ya taa ngwa na-eme ahụ ị ga ngwa mejisa m oyi maka Chukwu gị ga-eme ihe otu m sikwa gị gba ndị mmadụ kpụrụ ya eleta ọnwụ na ụmụ agbara nọ gị ekwu ọkwọsị m ya ọka ya aka m ga-ewu chọp lọlọlọ ememe ike okwu ihe kwele ihe ị ga-agwa eze as birthday presents eze nwoke mara mma eze mara mma makpuo ya n'ime ọwụ ihe ọwụ ọwụdo gburugburu ọwụdo onye ogbugbu gburugburu eze gbara abakala eze were obi ọma obi giving obi ya tọkata ụtọ ote efe anọ obi mmiri oke nwere obi sarịsarị ihe ọbụla bụ givings ọ na-egivings onye onyinye onye na-enye enye ka a na-enye eze anyị onye onyinye ihe ọwụ maka eze ewu eze givings ya mere mụnwa aga m ewere onwe m nye niile gbasara mmụọ onwe m niile ma n'azụ ma n'ihu aga m enye onwe m nyekwanye obi m ọ gwara maka taa ubede ya chire Chineke akpọ ọkụ ndị mbụ nyere obi nye nwa gị obi iso
oke ibiri nwaanyị ha ka gana gị fụta ị ga-enye eze ekwe ọnwụ ị ga-enye ya obi m ịkacha inye eze obi eze gwara gosi obi kpụrụ ya nkụ mgbe ọ gwara gosi ya tụgo obi anyị na-enye eze obi eze ọwụdi m eze ọsịgụ na obi ya gwụrụ agwụ egede ịtụcha ihe ị ga-enye ya obi kpọrọ nke obi afọ na afọ jise ya oyi asịgụ na ọlụ young boy asịgụ na ọlụbeghị nwaanyị eze lụrụla nwaanyị mụchịta ụmụ ibu na obi elu ime ihe ha adịghị arahụ eme ihe ha ọ dịghị ama ahụ nwa gị sị ga-adị were obi eze ọtọ rịrịrị eze ewu eze obi ọma mgbe sịgụ na ọwa eze obi ukwu gị maka Chineke gị megekwu mbiwa gị ọrụra nnu adị nga nọ mebe eze givings eze givings iwe gị dị n'ọkụ dajụọ biko ọsụkwụ ihe ije anyị na-agụ yiri kampụ ụkwụ ma mkpụrụ ọsụkwụ dị na-aga nwoge pịa oge ka nte ihe nwugbo ije hapụta ka anyị na-ahapụ ije na kamgbe ele biko ihe wawa eji agaje nge nwanne m nwoke iwe wele na Eze Anyakudo onye leti ọwụ otu chiche na ya agara m ori ekpe ka m sara ihe a ga-enye n'eze nụnụ dautori chepụtala m onye gụrụ orie ngwa mgbe ele ihe ịkpasi eze arọ nke ekwe the eze of ekwe ancient kingdom izolu ihe ndị bekee na-akpọ koko bọta com beef koko bọta koko bịawa kokonu komkom chifim ọwụ ya kokonatụ anyị ndị bekee na-akpọ kokonat ịma o nwere ike ire ebe ahụ nke ndị be ahụ na ndị bekee anya awụ aka awụ otu ihe ahụ kele akwụkwọ ahụsị ọ ga-eji na-esitere nwa mmiri ọkụ ịmụ nwanne m azụọla m zigbo kelekwanụ ogirisi a ga-eji na-etere ya nwa ihe ntite kelekwana ọfọ ọ ga-eji tụkwasị na nke ụmụ ọfọ njem ka amabụ ya nwanne m ike agwụla mara mma ajụwanụ njem ozugbo nwa ihe ọzọ eze iri election eze sịgụ na ọ na-edebe ndị ọsịgụ na ajọ mmụọ ji aka enwe mgbe ọsịgụ na etugo akwụkwọ eji amachasị ya ọsịgụ na ọbara kụrụ ya na ahụ iji gawa n'ime ọcha gaga kpachiri abọchị kpachiri ogiri enwe mgbe ọsịgụ na etugo akwụkwọ eji amachasị ya ọsịgụ na ọbara kụrụ ya na ahụ iji gawa n'ime ọcha gaga kpachiri abọchị kpachiri ogirisi iji agaji nyere m eze enwe mgbe ọsịgụ na ọfọ gị zitere na ya bụrụ ọfọ gị na ya ha n'ogologo ka ị gara aga weta ọfọ ekwe ofuru efu itu na ụfọdụ egbule egbe zụta ya bụ nwa mkpirisi ihe gị na ya ha saizi ṅụ ndị mbụ zụrụ ọfọ ijikwa ha ọfọ gbukwa enwe nwoke obiọma mgbasịgị na ihe anyị nwere ụlọ ụka na eze gị ga-akpachiri akwụkwọ flawa nkatị ndị mbụ zụrụ akwụkwọ abọchị ejikwa ihe bọdisego oyi ime ya gụcha osile otu ihe amechi akwụkwọ ọnụ obenye na-eme n'obodo a ya adịghị mma imo obenye na-eme n'obodo a adịghị mma imo ya ị ga-atara anaghị obodo ịbịakwara nga agbọ ka nkata ndị mbụ gbụrụ ọhụhụ esikwa ha ote gbojisego oyi ịbịakwara nga agbọ ka nkata ọrịa anya nwampi ọrịa anya maka gị mege bisa maka m jiri hụ na m ejigo ebigbuo bụrụ ozu gị bụpụrụ eze
Mbi gbo da ngro so ka eze happy birthday. Wara na agba no. Letu ni shuri aburu eze. Eze shi kuri homa. Bilito lawyer. Omo no eze yari bo ohuru na ta bede nchara. Nya wo eze o shen, ya eze ohuru. Eze shi bere shi nya aga asusiri ihe ohuru. Ana aga patasiri akwukwo ogirisi. Apatiri aboshi na kimbeke. Kokoko. Ozuru coconut. Kokoko ina akwa ya n'ọnụ. Keji sagoyi. Mudi he growth ekekwa ya. Kevu ma growth ekede dị n'ime. Ekepụgo growth keji sengoyi. Ndị na-anụ were tenire gaji ogu n'ọnụ gị na-agbọ ka nkata. Mụ na gị ga-akwa ga na keze gaje ịkparị onwe anyị. Ka m na-eji ihe m ga-enye m ngara ngwa m tọghele eze nwe onye akpụkpa eze like uri waya mbụ asụ waya mbụ ọgwụ ekele ka ọ bụla gbapụ o jiri gbaji okwu nwụọ na waya mbụ ya na okwu ụda like uri mana ọ da agba ya bụ ọ laikụrụ ihe na-aga aga ya sị mba ebe ya na waya mbụ ọbụla gbawa ekeleke gbaji okwu kuda na ya ga-alaika ndị mmadụ gamara ya agama na ya goririwe ọwa na ego ọ ihe ọwa ego ya bụ onye na-egori ya bụ ego na ọ ihe ọ pụtara n'olu Igbo ngori n'olu bekee ọ ihe ọwụ ịgụlụ onye na-egori ọ ihe ọwụ ebuli onwe ya gị hụ nwatakịrị gara na baga London oche ndị ọcha niile enye akọlet ha were akọlet oche akọjuori ya ha akọlet na-egbu oge akọlet ọchị Amerịka gafee London si London otu ka ọ na-efe nwoke ka ihe ahụ efe nwoke ka amụsị ochi na awụsịma amụsị efe n'elu ọ da-aga n'ala ihe eze anyị weze ọga n'elu ya ngozi Chineke buru oke edo ya n'ọkwa dị elu asọ ọnụ bịa dị agara ya batide ụnụ bịa nga ata bịa iji owu nwandịrị ala maka chukwu ka gaji ime ụmụazị ikpe ndị mbụ gara be dị agaji sidigo oyi gị kpọm onye ara aha ya gagagoro n'obi ezugbo anyị guzoro welite olu ụlọ anyị eji ekwekwa ya na nworie mkpu ma ọ na St. Joseph anyị nọrọ welite ọnụ enwere uri ọ na-ala ikpe ego ka anyị gaa lelee eze Ekwe Emeka anyị gaa lelee eze anyị gaa lelee eze onye ọbụla agbakọtanụ ka anyị gaa lelee eze mgba ka anyị gaa lelee eze Ekwe ka anyị gaa lelee gị mee ka idoruru edoru ngwa wanto gos ka anyị gaa lelee eze Ekwe thank you idoru nye doru amụna ga ahụ onye arụrụ ala ngwa anyị gụọ ya ọdọ ka anyị gaa lelee eze Ekwe ka anyị gaa lelee eze ka anyị gaa lelee everybody gbakọtanụ ka anyị gaa lelee eze Ekwe sị ya happy birthday happy birthday eze Ekwe ọtụ ihe amụbe mbido ịgba afọ ya ọ ga-agbagide afọ ma ọ ga-akanye nna ya na ya nwụrụ 100 mana ya na onwe ya ọ ga-anọgide ya nọ ya awụ 150 anyị chee ya eruo 150 ka a na-anwụ anyị ji otu abalị fọgbuo ya nwụọ